mama. Onye mụrụ nwa na nwa afọ ugo beauty blonde beauty create nwa. Ife dị mmadụ emego kama ụmụ na taa m ụta. Ife dị mmadụ emego kama ụmụ na taa m ụta. We are waiting. We've been waiting for long. Police and wine. Manom Kago. Again, asa.
Onye maybe ụwa ọgwụgwụ ya. Onye maybe ụwa onye yi change. Don't shake your hand too much. And I'm gonna have to walk away. I know she had to put on Johnny. Oh, no, Just according to script when she's oh, she, I hope it's no, I don't know any longer. But that's not what I got now. Then we came at the call. Then we came at the call 1 or 2 years ago. Oh, here's what but when I was really, I'm my pay, Ogini de na matarama ha biologu asino onye mioko. Make it legal, make it legal. Abang ani yang mengehong kata, betul pulang nono. Lepas orang nak okey, aku pulang nono. Apa payah meh? Kan ada apa semua ini. Oh, Adima ife nwatalu n'ebe sa desi echebe ma agwala nwa ya na ọ si atụrụ nwa ya wee je ji ya gịnị wee mee gịnị wee je ji ya wee mee gịnị ji ya so traditionally his father had a prayer he has said oyibo. Ladies and gentlemen, right about now.
Lamakata. Ladies and gentlemen, Move back ahead. Lamakata. Ọ̀gẹ́ni ní ẹ̀kọ́ nílò náà. Onígbà kan lọ káyọ̀ rẹ̀ ọkọ̀ ìdá. N'ebe kọ́ra mi ṣe kí ló ń bá a lọ. Màkà wọ̀. Let's start fucking this thing before. Hey,